Igbo ndị ọma na-ege m ntị, ekele m unu kelesi unu ike. Nwanne unu nwoke ahụ mbụ Mazi Uchenna Ijegalu apụtara n'ọgbọ ka o si apụta n'ugbo iwetara ụlọ ihe mara mma ịna eme anya n'ihu si n'ọsọsọ ọchị ka na-amụ anwụ n'ihi na ihe chọrọ ikwu kịta na-atụ mmadụ, mana ọ ya adịkwana mma maka ndị Igbo sọ eme ihe ka esi eme ihe omeghị oyie ihe. Na-etufuo oge na anyị bụ ndị Igbo nke taa site na Prosium telivishọn na redio. Anyị pụrụ nnọọ jee njem wee nọrọ ana wee gbakọọ wee tinye ọnụ n'ihe gbasatara ihe ndị bekee na-akpọ respect, nke ndị Igbo na-akpọ ugwu. Wee sị na ugwu bụ nkwanyere na ịkwanyere m ugwu nkwanyere m ugwu. Ịmara ndị Igbo si na uche bụ akpa, onye ọbụla bụ nke na-agbagharị. Anyị wee pụọ pụtụ wee jee jụọ onye afọ ya na-ada efu na ihe gbasatara ihe onyonyo na Naịjirịa mbụ Mazi Francis Duru. Biko gaa na ntị ka unu wee fụ ka o si wee ghọta ihe gbasatara ịkwanyere ugwu na ala Igbo anyị nke dị na Naịjirịa. Ọ bụrụkwa sọsọ nyanwa ka anyị wee kwuo okwu a banyere ya na nwa ezigbote nwaada mbụ Princess Uloma Orji, nke bụ chairperson Actors Guild of Nigeria, nke eji the Lioness wee mara. Ha tinyekọrọ ọnụ n'okwu a o wee dabara anyị. Nna asị ka ịnọrọ a na ka ige ntị ka ịfụ ka ha si wee tinyekọta ọnụ ihe gbasatara ịkwanyere ugwu na ala Igbo. Ịmara ndị Igbo na ugwu bụ nkwanyere so nna achọ ijupụta aka na ugbu a na-ekwu okwu ya. Ugbu a onye kwesịrị na-akwanyere ugwu ka onwe nnọọ ka ọsọ ọmadị ka ya akwanyere ugwu ka onye ahapụrụ ugwu sọsọ ya ga na-akwanyere. M ga-akọ ihe gbasa ụzọ onye kwara onwe bụ akwara gị onye ibu ụzọ kwara onwe bụ ihe kpọrọ onwe gị ka anyị mmadụ ga-akpọ. So ihe gbasa ụzọ bụ nkwarịta ma ị ga-ebu ụzọ kwara onwe gị ofe akwanyere gị. Nwaada biko onwe ihe nwere ikwu n'okwu a. Eche m mụ na gị ekwubugo ihe gbasara ugwu. Ihe na-ekwu ka nwanne anyị nwoke kwara ebe a nkwanye nkekwa ka esi ekwu ya onye a ji tọdụ mmadụ Igbo a na-enyekwa n'usoro nkwanye gịnị ji wee mee ka na-edozi olu ka mgbalie nwatakịrị kwụsị aka usoro ọwee daba ilu adabara kwụsịnadị nwanne m nwoke ịma na enwere azụ nwa azụ mana isi azụ adịghị na ọgwa mmadụ niile na isi azụ. Ọ bụrụ mmadụ na-akpụ isi azụ mana isi azụ kacha arụ azụ niile mma maka na onye nwaanyị isi maka ndị Igbo si na egwu a ga-atụ afọ onwe gịnị onwe bụrụ ụzọ ọ bụrụ ya. Biko ugbu a ọ nwere ndị na-abụ akpata ego ụmụazụ kpatara ego a ọfụ a na-eche na ọha nwa akwụsị maka na akpatara ego ka a na-akwanyere ego ka a na-ebu ihe ugwu niile onye kwesịrị mba ịma akọ na uche dị oke mkpa. Onye kpata ego ma ọ nwere akọ na uche ọnwụ okwu dị ya bụ nwata kpata ego nna ya sị nwoke m haụfa na ihe m na-agwa ụmụ Igbo ọ ga-adị mma ka ị nweta ego jide ego ma ekwekwana ka ego kọntrol. Ọkụ na ife okwu ọ ya adị mma ka ịkpata ego mana ekwenye ka ego wee rie gị ka azụ si eri ihe dị n'ime mmiri ka ntụpịa ka ndozi okwu ọnụ. Onye abụrụ nwatakịrị ọ na-ekwu okwu dịka okenye, onye ekwu okwu dịka oderi ere na akwụkwọ onye ekwe ọ na-aga n'ọsọ ndị Igbo ka nyere igwe n'ego oge. Ndị Igbo so onye nwere ntị ya nụrụ maka a na-agba ntị ọ na ntị anụghọ ebepụ isi ma ntị ma anya ma isi ma imi ha nche soro gbafuo.
ngwa gị eziokwu adị nwanne nwoke kelesie gị ike maka oge ga ọrụ atọ maka na ọdụ ofele ndewo kelesie gị ike Igbo ekenesi unu ike ndewo na-asịkwara onye efu unu chee ihe gburu nwa ya were ya eziokwu ise biko ndị na-ege m ntị ụnụ mana afọ mbụ Maazị Uche Ijegalu nke na-ewetara unu ememme nke a na-akpọ anyị bụ ndị Igbo ịma na ihe ọbụla nkwụ na-eme agwa na ga-eweta onye ọzọ na-afụgo ya were otu nnukwu azụ wee gbuo n'okwu biko na-agbanụ mbọ unu na-amụke dịka kpakpando nke unu bụ ekele m gwa nwoke na-ege m ntị gwa nwaanyị na-ege m ntị ama m na o nwere ihe ịmụta site n'ihe ha kwuru site na ka anyị si wee tinye ọnụ n'okwu a marakwa na ịkwanyere mmadụ ugwu mara kwanyere ugwu ejuru ego ego ugwu a bụ gịnị nkwanyere maka aka ịkpa kwa aka nri ya akwụ aka ekpe n'ihi na mamịrị bụ anyị kọta ọnụ mee gịnị ọmụgwọ marakwanụ na abụ Maazị Uchenna Ijegalu nke Prosium Television and Radio isi nweta anyị n'igwe ntị maọbụ n'ekwentị ihe nweta anyị na 08122807671 ma nwetakwa anyị na 08094646206 ikpọ ha na anyị na-agba gidigidi na-abịa maka na onwe ihe ịba ma amahọ nwee nke mma ịmahọ maka anyị chịkọta ọnụ chịkọta ero ifu na ihe na-aga ọfụma biko nchekwa enweta anyị na webụsaịtị ịnweta anyị na www.prosium.tv Prosium bụ PROCYOM biko ị ga na-agba mbọ dịka kpakpando nke ebu biko ka ọ dị ụbọchị ọzọ anyị bịa tiekwa ọnụ ihe gbara agba nke dị na ịgbasatara ndị Igbo gbaa mbọ ka ị na-eme ka ndị Igbo na-achị ọchị bụrụ ihe ukwuu na Naịjirịa ekele m